ndị be anyị ndị anyị ji mụọ na-ekele m unu. Abụ m Chiziani. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ nke taa, ihe anyị na-ekwu maka ya bụ ka anyị ga-esi wee nri, wee anụ, gbayọọ. Maka gị onwe gị bụ onye na-ekiri m na mba ụwa dị iche iche ugbu a ka ị ga-esi wee nyere anyị aka. Maka na Kpakpando TV anyị ekwuligo ugbu a wee teta n'ụla n'ibido wee zụba anụ eji mara ndị Igbo, ya bụ ọkụkọ, ebuni, atụrụ, ewi, mkpi. Maka na nke anyị ka mma, anyị na-eme ya maka na icheta na ndị ugwu na ndị Fulani na ndị na-eche efi na anụsozi ahịa nri. A na-anụso ahịa nri, ha ebu n'ụzọ jee chụsịsịa ndị be anyị na ugbo ha, achụsịazie ha nri adịzi nke anyị na-aka aka dịka akpụ, ji, ede na afịa ala ịfụzi n'ala Igbo. Sọsọ nke ha ka a na-ebupụtazi ebe niile a na-azụ ọkụkọ na-azụ efi n'ala Igbo na ihe ndị ọzọ ada ejizi ike azụ ya, maka na ha mezuri ka ọ bụrụ sọ nke ha na-ebubata na be ha bụ sọsọ ihe na-adị. Anyị wee sị mba, n'oge eruo n'oge anyị ga-esi wee bido nke anyị wee na-ayọ unu ka unu kwado anyị, ekwe na akara ekwentị unu ga-eji wee kwado anyị. Na anya ha na-anụso anyị bụ iji mee ihe ha mere n'oge a nụrụ anya nke mbụ, mechara ha mechisie nri isi n'obodo ndị ọzọ bata n'ala Biafra, kwashọkọ wee juzie ebe niile, ndị mmadụ wee na-anwụ. Ka ọ dị ugbu a, agụụ adịgo, ndị adịrọzi, ndị mmadụ ada afụzi nri wee zụta efu ya afọ, ọ ga-agara ezigbo ọnụ. Ya mere anyị ji akpọkụ ndị niile ọnụ na-elu n'okwu, ndị aka ji akụ, ka unu bịa na kwado anyị ka anyị zụba na anụ nke anyị. Kwadokwanụ ndị na-akọ ugbo, kwado ndị Eastern Security Network maka ọrụ ha na-alụ iji chụpụ ndị niile bụ ndị ajọ mmadụ n'ala anyị, chụpụ ha na ugbo ndị be anyị, ka ndị be anyị wee ike kọba ugbo. Mana dịka o si dị ugbu a, anyị na-ayọgodo unu ka unu nyere anyị aka ka anyị kwado ndị ọzọ ka anyị mebe nke anyị, maka na anyị ebido na wee jike chọọ bido ịzụ ọkụkọ, ewu, atụrụ, ebuni. Nke a ka anyị chọọ ibido na ụmụ anụ ndị ọzọ eji mara ndị Igbo. Maka na nke bụ eziokwu bụ na ha ama na nke anyị, ewu Igbo, mkpi Igbo, ọkụkọ Igbo, atụrụ Igbo, ebuni Igbo ka dị mma, ka shie ike, ka atọ ụtọ, ka eyi ihe n'ahụ. Ya mere ha ji emechizi ọ bụrụ sọsọ nke ha ka a na-ebupụtazi. Ndị be anyị ada azụzi nke ha, ndị be anyị hapụzie nke ha. Ụfọdụ umengwụ ndị ọchịchị ada ati ezi uchude, ada enyeziri ndị na-akọ ugbo aka, ada enyeziri ndị mmadụ na-edebe. Ụfọdụ n'ime ha, imirikiti n'ime ha na-ekwutezi ihe gbasara ịkọ ugbo ma ọ bụ ịzụ anụ ndị be anyị, ịzụ ewu ma ọ bụ ọkụkọ ma ọ bụ ihe eji mara ndị be anyị. Sọsọ nke si mba obodo ndị ọzọ bụ ihe na-abịazi mere na ihe garaziri ọnụ. Anyị wee sị mba na anyị ga-ebido ya na nkwado gị bụ nwaafọ Biafra, nwaafọ Igbo, nwaafọ ihe ọma na-amasị, ndị chọrọ ka anyị were onwe anyị, ndị chọrọ ka anyị kwụsị ma merie anya nri ndị ugwu na-anụso anyị. Jela anyị aka ka anyị bido nke anyị. Yikwara ndị na-azụ efi Igbo aka ka onye ọbụla fụkwa ndị na-akọ nri dịka ji, ede, akpụ nakwa ụmụ plantain na banana. Ọ na-adị mma anyị were nke anyị gasị dị kachasị nke ndị ọzọ niile mma. Ya bụ na ọ bụrụ na nyere anyị aka, nri ga-adị, ụmụaka anyị na-echekwa anyị ewewe fụ nri ha ga na-eri, fụ anụ ha ga na-ata, ga na-edozi ha ahụ. Ya mere anyị ji akpọkwu nwoke, akpọkwu nwaanyị, kpọkwu onye ọbụla aka ji akụ, nwoke na nwaanyị ndị nọ n'ụzọ ije, ka unu gbata ọsọ enyemaka. Anyị wee ebe anyị wetagoro, anyị ga na-azụ ụmụ anụ a ugbu a, mana ihe fọrọ bụ na anyị ga-agba ya ogige, gwuo mmiri, chekwa ebe ole na ole a ga na-anọ wee mezie, hazie ya ọ dị mma, ka anyị wee ike na-azụ ya n'Igbo, na-elekwana ya. Anyị na-elesi ya ndị be anyị n'ọnụ ala. Ndị ọzọ nwekwara ike isi ebe ahụ wee na-abịa. Ụmụaka anyị nwekwara ike wee ọrụ, wee fụ ife ha na-alụ, wee ife ha na-eme. Na ọ bụ ya bụ ebumnobi anyị. Anyị na-eme ya, ndị ọzọ a na-eme nke ha, ndị ọzọ a na-alụ nke ha. Ife na n'oge na-adịghị anyị na mwere onwe anyị anyị na-achọ olu anyị aka, mmeri abụrụ nke anyị. Maka na ihe ha ji chọọ nkata ha na-akpa niile, ha ji buru ụzọ wee chụpụsịa ndị nke be anyị n'ọrụ ugbo ha bụ ka ha chụpụsịa ha, ka agụụ, kwashọkọ na ihe ndị ọzọ dị iche iche, ihe isi ike ndị ọzọ dị iche mebe ndị be anyị. Mana Chukwu okike abịa ma agaghị ekwe. Ekele dịrị onye dịka Maazị Nnamdi Kanu na-akpọlite
anyị niile n'ụla nakwa atụmatụ ọma o ji iji chekwa ala Biafra bụ Eastern Security Network. Ana m asị Chukwu okike abịa ma chebe Maazị Nnamdi Kanu, chebe ndị Eastern Security Network niile, ihe ogologo na ahụsi ike, ihe ọbụla bụ ihe ọma ha chere Chukwu okike abịa ma mere ha ya. Anyị na-asị na ọ ga-adịrị ha mma n'ekike, dịrị ha mma n'orie, dịrị ha mma n'afọ, dịrị ha mma n'afọ, dịrị ha mma n'ụtụtụ, dịrị ha mma n'efifie ma n'abalị. Wee na-asịkwa ndị niile ọ metụrụ n'obi ịkwado anyị ka anyị bido ihe a, nke ọ bụla i were tinyere anyị na akara ọ na-akwa anyị ka ịfụ igbo ya ndị niile o metụrụ n'obi ịkwado anyị sị na ọ ga-adịrị unu niile mma n'eke, dịrị unu niile mma n'orie, dịrị unu niile mma n'afọ, dịrị unu niile mma n'ụbọchị niile, ọ ga-adịrị unu niile mma n'efifie n'abalị, ma na ụtụtụ ụbọchị ọbụla ọ ga na-adịrị unu ihe ọbụla unu tinyere aka ga na-agasịrịrị were ihe ọma ga na-emere unu. Biko anyị na-ayọ gị onye ọbụla mma ihe ọ ga-eme ka nri dị, anụ dị, ihe ọma dị na be anyị, maka na Chineke Chukwu okike kechara anyị ihe niile nke anyị kara nke ndị ọzọ mma, mana ndị ụfọdụ ga na-asa ndị nke anyị isi, na-asa ndị be anyị isi, wee hapụ ihe ha kwesịrị ime. Ọ bụghị sọsọ nke na-abata ụbọchị ọbụla ha butere ya ọ gala ọnụ, ụbọchị ọsọ ha agaghị ebutezie ndị be achọba ya achọ, ịmụrụ mana ha kwụsị ibute achọbazi ha achọ ya bụ ha ebutezie ya ha tinye ego ọbụla masịrị ha. Mana anyị sịrị mba na anyị gbebe nke anyị ugbu a anyị na-ele ya ọnụ ala, anyị na-esi na be anyị n'azụ ya. Chineke kere anyị ma afịfịa ma ihe a ga-eji wee n'azụ ya, kama na anyị chọrọ nkwado unu, maka na ebe ala na iweta ya na ịhazi ya garasịrị ọnụ, n'agbanyeghị ụmụ ọrụ ndị ọzọ anyị na-alụkwa n'iji fụ na ọdịnala Igbo, omenala Igbo, ihe ọma niile eji mara ndị Igbo na anyị na-akwalite ya. Ọrụ a na-alụ Igbo bụ ọ dịkwa nne, mana ama m na unu ga-akwado anyị, dịkwa na akara ụnụ akwa anyị na igwe onyonyo unu kwado na anyị. Chukwu na-eme ya, Chukwu okike abịa ma ga-agọzi unu niile, ka anyị na-atụ anya nkwado ọ ga-adịrịrị unu niile na mma. Abụ m Chizzy Ani, udo dịrị ndị Biafra, dịrị ndị Igbo niile, ka ọ dị nọ.